Willie Nwobiano, congratulations. Onye na-eme mma na-anata ụgbọọlụ ya o. Onye melụ mma ga-anata ụgbọọlụ ya. Onye lụrụ mma ga-anata ụgbọọlụ ya o. Onye melụ mma ga-anata ụgbọọlụ ya. Onye na-eme mma na-anata ụgbọọlụ ya o. Onye melụ mma ga-anata ụgbọọlụ ya. Onye lụrụ mma ga-anata ụgbọọlụ ya o. Onye melụ mma ga-anata ụgbọọlụ ya. Anambra Steeti na-emeni o. Anambra Steeti na-emeni o. Maka na mgbe gara aga anyị na-akwado elekshọn, Emeke Morocco gwuru egwu wesunu pụtani mmụ Anambra kwadonu gbakọta n'ọnụ ka anyị kwado Obianọ ka ọ chịarị asatọ. Anamụ mbọsị a na-akwado ịtụ vootu, onye nke agbala osi pụwa, onye nke ọzọ gbala ọpụwa, onye ọbụla na-abịa ibe ọ ga-eme. Ụfọdụ si na Nwobianọ ga-esi Owere na mana ọ bụ asị. Mmesizie gee ntị n'akụkụ ibe nna-enu bụ na akụ ga-abụ nke anyị, na anyị ga-akwadolu Willie Obianọ na Willie ga-achịrịrị arọ asatọ maka na o mere ọfụma. Obodo dị n'iche n'iche na Anambra, ana m enye unu ekele. Anambra Steeti daalụnụ. Anambra Steeti na-emenio. Amamihe gbasara na-ebido na ga-eme elekshọn na Anambra, onye ọbụla mara posta n'ụzọ maka na ọchịchị na-agwa onye ọbụla n'ime obodo Anambra. Why? O nwere mgbe mmadụ niile ga-achị gbado. E wee sị na ya bụ elekshọn n'oge abụ na Novemba 18, 2017. A na-akwadebe wee kpọọ Willie Obianọ wee jụwa Willie, nwanne m o nwere ibe na-atụ gị egwu na anyị kwụ gị n'azụ? Emeke Morocco kwuru si, Willie gị atụ n'egwu. Willie jeela anyị ije Sambeya. Willie na-achụba kawa na-agbanụ ije Sambeya. 21/21 ishe na ọdị obele. 21/21 ya bụ ije Sambeya. Onye lụrụ mma ga-anata ụgbọọlụ ya. Onye melụ mma ga-anata ụgbọọlụ ya. Onye lụrụ mma ga-anata ụgbọọlụ ya. Onye melụ mma ga-anata ụgbọọlụ ya. Onye lụrụ mma ga-anata ụgbọọlụ ya. Onye melụ mma ga-anata ụgbọọlụ ya. Onye mere mma ga-anata ụgbọọlụ ya. Onye melụ mma ga-anata ụgbọọlụ ya. Onye mee mma ome ogbolo na-agba, onye na-emerụ mma oburu nke o mere nara. Ije Sambeya. Willie na-achụba kawa na-agbanụ ije Sambeya. 21/21 ya bụ ije Sambeya. Elute na Novemba 18, onye ọbụla na-akwadowe
ụfọdụ si na Willie Obianọ na o nwere ibe ọ lụrụ mana ị na-ele anya site n'ugwu wee jebe Ọnịcha ịgbalite bata Ọka ị ga-aga flyover ịtọ Willie idela aba na Anambra n'ime flyover ịtọ a baja na-egbusi ọkụ Ọka ji bi n'ime wee bụrụ obodo ọkụ na-enwu n'elu maka Willie Obianọ ibe mara Willie Obianọ na nne na nna ya mụrụ ya bụ anya mmadụ abụrụ Chukwu oke kpọrọ ịnụ nwanyị nụta ebele Chukwu unu abụgo na ababa na abụ na-enwe njedebe na Chukwu maka na Willie ji Chukwu wee bụrụ ụzọ onye ji Chukwu wee bụrụ ụzọ ụkwụ adị apụ ya n'ije o jebe agha n'oge emeri ọnụrụ ọgụ n'oge emeri mana unu ụlọ tekwe na-abụrụ nyabụ Willie Obianọ oyimo akpọkue dike akpọkue dịka onye Aguleri nwanne m gaa n'iru ịla Anambra gaba maka na imere ọfụma Anambra toolu gị ike 21/21 ya bụ ije sambe ya ụfọdụ ndị politishan na-ayọ m ka ntieribe egwu nkịzi onye bụ egwu okwe m nkwa ma eme na-eme mana Willie Obianọ okwe nkwa na ọ na-emegodi nkwa ị mara ibe eji agba ebele Chukwu osodi eme maka Willie na-asonye ebele Chukwu na-asonye Anambra steeti enwego rice production ilu enapụ kọshanisi na-akọ rice ewee nwee Anambra rice onugbu Anambra na-ejezi overseas akpọ ya export nchuanwụ Anambra na-ejezi overseas ugwu na-ejezi overseas akpọ ya export mana mgbe izizi ndị be anyị na-emeso importation mana tata anyị na-emezi exportation bacha wee buzoli ije sambe ya ndị ori na ndị kidnappers na ba akpafugo na Anambra maka na n'ụmụ mgbasa Willie Obianọ na-akwado keke ya Anambra ọ kpọrọ ụmụ Anambra steeti be anyị wee sị m onye ọbụla kwa akpati ihe onwe ịbụrụ kidnapper toro ezi ga-esi ịbụrụ armed robber toro ezi ga-esi maka na akpọpụ dike apụtago mgbe bụ kasi na ya na-agarapụ iwe ka aga Willie Obianọ wee bido ọchịchị wee bụrụ ụzọ dọ elu n'opi iwe opi iwe ka dị n'ime Ọnịcha do mgbe o ji bata opi iwe oke n'ọsọ mgbele n'onu bata opi iwe Chicken pocket ọsọ kidnappers ọsọ armed robber ọsọ ndị nkewa azụ ọsọ
ọsị gị ebe a nọ ebe esila ọkụkọ na nke a bụ nke anyị Afrịka bụ nke anyị ụmụ Igbo niile ga-anọ ntị were na Afrịka mere nke anyị maka mbosi a na-emenye bụ elekshọn Ojukwu pụtara n'ụzọ ụtụtụ wee gbawa m okwu emekiri mmadụ ọkụ mmadụ gbaba ndị Anambra Chibaba kwadola Obianọ na nyabụ Ojukwu apụtago Igbo na Afrịka bụ nke anyị anabụ mbosi ajị ka iwe na-eme politiks ọkụkụ ka o ji eje Michael Ọkpara ọkụkụ ka o ji eje Chukwuemeka dị Nnegwu Ojukwu ọkụkụ ka o ji eje wee nwe Obianọ ọkụkụ ka o ji eje onye mere mma ga-anata ụgwọ ọlụ ya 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 onye mere mma ga-anata ụgwọ ọlụ onye mere mma ga-anata ụgwọ ọlụ ya onye mere mma ga-anata ụgwọ ọlụ ya Obianọ award maka sekuriti executive kpọọlụ m ụbọ Gambe wuli na-achọwa kaba na-agwa m 21/21 now with the leader Sunday president nke Nigeria niile na wuli ga-emeri maka na ibu omere na votu Anambra bụ mkpocheko 21 local government nke dị n'obodo Anambra wuli ekpocheko onye ji Chukwu wee bụrụ gịnị ka ị ga-eme ihe aja presidential election ewela Anambra steeti mara anyị na-ejezi ije na mbe ya Emeka Morocco eji m Chukwu bụrụ ụzọ ụfọdụ si na-egwu vesi na mmiri ụfọdụ si na-egwu vesi na alụsị ụfọdụ si na alụsị nyere egwu ma mụbụ Emeka Morocco Chukwu nyere egwu maka na eji Chukwu bụrụ ụzọ Emeka Morocco egwukata egwu elozokwe na Ngozi Ọkpagụ
ise ma lụsịa kwuru be anyị ka nkele igwe Peter His Royal Majesty igwe Peter mụ ya nwa eze dike obodo anyị kwuru jiri eze dike maka mmụọ mere n'ime obodo anyị ya ka anyị ga-echi anya eze ma mmadụ azọrọ azọ ma anyị enwere nsogbu mana ụkwụ ọkwe dịka were ihe ga-eme agbakwa dịka onye gụla orie o nwere ihe na-atụ ga-egwu na Anambra ganiru ibe ọ bụ na ị ga-eme na n'ụwa nwanne biko jide ọbọ oji ọbọ ga-ana ibe ọ bụ na ị na-eme nwanne m biko gwe jide ọbọ na oji ọbọ ga-ana lele onye na-eme mma ga-anata ụgwọ ọlụ ya onye mere mma ga-anata ụgwọ ọlụ onye na-eme mma ga-anata ụgwọ ọlụ ya onye mere mma ga-anata ụgwọ ọlụ onye na-eme mma ga-anata ụgwọ ọlụ ya onye mere mma ga-anata ụgwọ ọlụ onye na-eme mma ga-anata ụgwọ ọlụ ya onye mere mma ga-anata ụgwọ ọlụ ya election na Anambra bụ free and fair ewee mechie election ewee gụọ local government from local government to local government akpọsị awụli na-emeri ọ bụrụ ije mkpochekọ ya bụ ije ka mgbe ndị Anambra steeti na-eme daalụ maka na ihe wepụrụ emekọ mgbe izizi ka ndụ mmiri egwu wee gwa mụ Anambra gbakọta na Anambra gbakọta na Anambra gbakọta na Anambra ka anyị kwado Willie Obianọ ka ọ chịgharị asatọ elu ọrụ na bụ n'obodo Anambra steeti ejere m Imo steeti ofu onye echiri arị asatọ mgbe jere Abia steeti ofu onye echiri arị asatọ mgbatazi Enugu steeti ofu onye echiri arị asatọ mgbe batazi Ebonyi steeti ofu onye echiri arị asatọ mgbe natazi Anambra n'ime arị asatọ bụ mmadụ ise echiri Anambra oya ọ bụ sunu ka ọchịchị na-atọ ụtọ onye n'imelu na ọchịchị obodo etuwo okebaba ya ụba ka abapụ ya ka onye ọzọ nọchie onye nke ahụ nọchie ebido baba ya ụba ka ọ pụọ ka onye ọzọ nọchie onye nke ahụ nọchie abido baba ya ụba o nwere onye chịrị Anambra steeti arụ ga-atụ oyi maka ịma na Chukwu kelu Naịjirịa
mesịrị Naijiria na-abịanụ na Anambra wee wunye ndị amamife o nwere ibe Anambra steeti the blue light of the nation. Nigerian first president n'ọbụ onye Anambra ịmara ya Nnamdi Azikiwe. Nigerian first senate president bụ onye Anambra unu maka ya Nwaokolo. Nigerian first millionaire ọ bụ onye Anambra Samuel Odimegwu Ojukwu. Nigerian first adjutant general in Nigerian army eri ndị ọcha jiri nye anyị ọchịchị Chukwuemeka Odimegwu Ojukwu. Nigerian first Olympic gold medalist bụ onye Anambra unu mami ya Emmanuel Ibajima. Nigerian first computer wizard ilotekwere na ọ bụ onye Anambra Philip Emeagwali. Nigerian first PhD holder Anambra Conseje Maazị Okom bụ onye na-ewu. Nigeria first mathematician nwanne m Anambra Chikobi bụ onye Ọnịcha bụ anya bụ Ọnịcha dị na Anambra. Kedụzi ihe Anambra na-achụla ọgbọgọ kirikiri gbomgbomgbom tigbuo nsogbu ma ana m ayọkwa unu ka anyị nweke n'obi nwanne ụmụ Anambra steeti be anyị ka anyị nweke obi nwanne ka anyị jebezi ije Zambia Zambia obodo ndị na-ekwu nwere ike eji m ekwu na Malaysia na-edozi ibebe njebe America na-edozi ibebe ejere m South Africa na-edozi ibebe wee jezie London mkpoo obodo London na-amaka nnatazi obodo Nigeria ibugo kwalotrik nke anyị nwelụba anyị eweta aka ka edinye nri asị na nepa ewele ọkụ oke bịa n'ebiri Zambia onye na-eme mmadụ emela ọgbụ ya mma onye mele mmadụ anata ụgbọelu ya onye mele mmadụ anata ụgbọelu ya onye mele mmadụ anata ụgbọelu ya onye na-eme mmadụ emela ọgbụ ya mma onye mele mmadụ anata ụgbọelu ya onye mele mmadụ anata ụgbọelu